Kedụgasị ụzọ anyị si ezisa ozi dịka ndị Igbo n'oge gboo? Nke mbụ abụrụ site n'okwu ọnụ, n'ihu na ihu. Ị ga-ezinwu mmadụ ozi nke ejigasị ilu Igbo maọbụ akpaala okwu maọbụ ụkabụilu were na-ezi. Ịkụ ekwe na ikoro. Ekwe na ikoro ka eji ezisa a na-eji ya ama mgbe ihe mberede mere n'obodo ma ọ bụ oge eji enwe ọgbakọ na obodo. O nwee onye ihe ọdachi dakwasịrị, a na-akụ ekwe. Ọzọ abụrụ anwụrụ ọkụ. Anwụrụ ọkụ bụ eji ya ezi ozi n'ebe dị anya. Ebe ọ bụla ị nọ fụ dị anwụrụ ọkụ, fụ anwụrụ ọkụ ahụ, ị ga-amata na o nwere ihe na-emenụ. Onye ọkpọkpọ maọbụ onye ọkụ ekwe, ya bụ town crier. Onye eji onye town crier na-eji ogene maọbụ ekwe gagharịa n'obodo iji zisa ozi igwe bụ ozi dị oke mkpa na obodo. Ọmụ nkwụ, palm fronds, ejikwa ya ezi maọbụ egosi ebe ihe dị nsọ dị. Nzu, ejikwazi nzu egosi akara ịdị ọcha na udo. Ngwa, agụpụtara m ndị a. Ọ bụrụ na o nwere nke ị ma m na-akpọhụ na, ngwa, depụta ya n'akara nzite ozi. Nnugo.